Nnukwute onye isi ụlọ ọrụ nke ụlọ ọrụ akpọrọ Nwagụ Ata Ahịhịa Motors Limited and Properties bụ Chief Kingsley Chukwukaeme bụ onye nke wetara nde narị naira 350 iji wee kwalite ọnụọgụ ndị mmadụ ruru 1,000 ma ndị nke na-azụ ahịa nakwazi ndị ọzọ gasị iche iche ma bụrụkwazị agba nke ise bụ nke o ji wee na-achịkọba anya bụ ihe mmemme ma bụrụkwazị nke achịkọbara n'isi Chief Uche dị ife Akpakeme bụ onye nke nwugoro aṅụ ma bụrụkwazị nna ya nya bụ ụlọ ọrụ bụzi ndị nke kwuru na eri oge ọ malitere na ọchịkọbago onye bụ ọgbakọ ihe mmemme ma nyere ọnụọgụ ọtụtụ ndị mmadụ aka site n'ịkwalite ọnọdụ ha ma bụrụkwazị ndị nke gara n'ihu wee bụrụzie nke eritere uru n'ime site n'aka mmadụ 2,000. Onye nta aka anyị bụ Dennis bụ onye nke ga-ewetara gị nya bụ akụkọ n'ụzọ pụrụ iche. mere na obodo ya bụ Ụmụdịkwa nke dị na Ụmụdim ndị na Nnewi gụnyere nkesa ọgbatumtum ndị 30, ọgbatumtum oyibo kpọrọ motosaịkụl ndị 100, igwe eji akwa akwa oyibo kpọrọ sewing machine ndị 100, nakwa akpa osikapa dị 500 na imerime ihe ndị ọzọ bụ ndị o kekwara ndị mmadụ ma nyekwa ịgụ akwụkwọ n'efu nyegara ndị mara akwụkwọ ihe na-atụ n'ọnụ. Ka ọ na-ekwu okwu na mmemme ahụ, Chief Chukwukaeme kwuru na mmemme inye aka ahụ ọ na-enye sitere ọgbụgba ndụ ya na Chineke kemgbe nna ya nwụrụ maka na ha enwetaghị 150 naira. Ọ gara n'iru kọwaa na nna ya nwụrụ n'iru ya maka ha enwetaghị ego ahụ nke mere o ji kwee Chukwu nkwa na ihe ọbụla o ji wee gọzie ya na ọ ga-enyekwa ndị ihe na-atụrụ ọnụ ka ha hapụ ịta ụdị afụfụ ọ tara. Ndị oyi nakwa ndị na-echere Chief Chukwukaeme echiche ọma gụnyere Chief Executive Officer nke Best Power Industrial Nigeria Company Limited bụ Maazị Okeziadịndụ, onye chairman nke Henes Group of Company bụ Dọkịnta Emmanuel Eze, nakwa ezigbo ọyị ya bụ Maazị Kingsley Ezeruo, nakwa onye enyemaka ya pụrụ iche bụ Nwaada Rejoice Ugochukwu toro ya maka ezigbo mbọ ọ na-agba ma kọwaa Chief Chukwukaeme dịka ọ pụrụ iche. Ha kpekwara ekpere ka Chineke were ogologo ndụ anyị isi ike wee gọzie yawa na ezinụlọ ya. Site na Nnewi, Blessed Dennis maka akụkọ ụwa.